Igbo ndị ọma, ya dịkwara unu na mma ya. Welcome to another class, and today we'll be learning about ụzọ esi eme njem, means of transportation, different means of transportation. The first we'll be looking at is bicycle, ịnyịnya igwe, bicycle, ịnyịnya igwe. The second one is boats, ụgbọ mmiri, boats, ụgbọ mmiri, boats, ụgbọ mmiri. Car, ụgbọala, car, ụgbọala. Ụgbọ oloko, train, train, ụgbọ oloko, train, ụgbọ oloko. Bus, ụgbọala ogologo, ụgbọala ogologo, bus. Motorcycle, ọgbatumtum, ọgbatumtum bụ motorcycle, motorcycle bụ ọgbatumtum. Airplane bụ ụgbọelu, airplane, ụgbọelu. We will be traveling by an airplane to Japan. Anyị ga-agba ụgbọelu gaa obodo Japan. Unu emekwala na ige m ntị ka ọ dịkwara unu na mma. Igbo bụ Igbo.